Ojogwu ihe ade. Ojogwu ihe ade. Ojogwu ihe ade o. Eze nwanyị Iheji na eze nwoke Nchagbu ekele o. Ọha! Yeah, yeah. Ah, eh, eh. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu, nwa karaka. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu o. Eze nwanyị Iheji o. Eze nwoke Nchagbu bụ arụsị dị nnekwu, arụsị nwere nsọ, arụsị na-achụ ndị amoosu, arụsị na-eje ọrụ na-ejekwa igbo, arụsị na-ebuli elu, arụsị na-agba ọkụ, ara na-azụ nwa, oke mmụọ. Ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu oji eje, ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu oji ala, Ugochi tubelu n'Oraifite, Ugochi tubelu. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu, nwa karaka. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu o. Eze mmụọ Chukwu nọnyere m, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gwarụ mmụọ. Eze nwanyị Iheji na Nchagbu na-eme mma, mmụọ na-azọ ndụ, n'ọzọrọ ya ndụ. Oke mmụọ ọtụtụ na-abịa kụrụ mba m. Nne nwanyị Iheji ogodo, ọkwa gị na di gị Nchagbu na-ejekọ, ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji eje, ọkwa gị bụ mmụọ Ugochi tubelu ji ala, Ugochi tubelu n'Oraifite, Ugochi tubelu. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Ịnụgo maka eze nwanyị Iheji na Nchagbu, arụsị eze nwanyị Iheji na Nchagbu. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu, nwa karaka. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị Iheji na Nchagbu o. Hey! Eze nwanyị Iheji, eze nwoke Nchagbu, akwụnụ bụ mmụọ Ugochi tubelu ọdịnala temple ji biri. Maazị Chukwu nọnyere mụ enwena m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, bụrụkwazie aka ji ọfọ Ugochi tubelu ọdịnala temple, aka ji ọfọ otigba na ijele, eze mmụọ Iheji na Nchagbu, onye isi nchụaja, aka na-asụ ụchụ, eze udo. Wesị ka m kelee Udekwe, nwa mmụọ na mmadụ, eze mmụọ. Chiedu Akosa, nwa ma nna ya. Ekele na-agakwara Cosmas Ejim, ezi enyi m na Nara. Kwesịkwụsị ka m kene ụmụ Ugochi tubelu ọdịnala temple niile na ndị enyi dị temple. Mụ onwe m unu na n'olu ya bụ Chinaza Adigbo, onye egwu ịmakwa Chakaman bụrụrụ onye otu Igbo. Ee, Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite, odogwu nwoke, ekene m. Ịnụgo maka eze nwanyị ihe ji na nchagbu, arụsị eze nwanyị ihe ji na nchagbu? Ịnụgo maka eze nwanyị ihe ji na nchagbu, arụsị eze nwanyị ihe ji na nchagbu? Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị ihe ji na nchagbu, nwa gara aga. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị ihe ji na nchagbu o. Ịnụgo maka eze nwanyị ihe ji na nchagbu, arụsị eze nwanyị ihe ji na nchagbu? Ịnụgo maka eze nwanyị ihe ji na nchagbu, arụsị eze nwanyị ihe ji na nchagbu? Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị ihe ji na nchagbu, nwa gara aga. Mmụọ nwere ngabasị, arụsị dị nnekwu o. Eze nwanyị ihe ji na nchagbu o. Ọkwa gị bụ